Maggie? Kill a woman. Oh, you didn't know? Let me what I got. Mumu man. Otopa. Autopass. Maggie autopass. I see one more. I see one more little Mateo. Elu di wan yi itele ndo ngon ure ni hu itele nega na nago itele hapoti ni hu why no na digi so ke broto ye bebe ni loge chapu me ni na chapra ngumo club ya no na ya de ta weekend Chai. ngumo club anya na emebrula ke ga hulu hapro ho wode lu ho ga go you see srango ibra apuna ye lala ya wono ke di biya mbaka kom ga yipu gi Je pone se ke ho mo yin bebo o ta ka ne ya pone je ri ya akwa ne je shi eshi nodu daga jira tutu gina men na kala ka banda su maka eshi ga dim ari ga dim nodu ari nodu we na shi na cho we akwa na je yiru you take na je shi lo ile o he design you tell me what na je asapo buy fufu for me on him ga ya get me di nodu ga yi prom nodu you prom ya ba lo ta ga hu je ni wine no na ti wine no na ti kwesi ya putote ya kwado puta ka fote mo ka zo hu yo te Chai. Ya mama te. E kwesi ni wine na tika for no te last. Ga isha to chapa my ga no bi. Hey! Megina la. Ihe wulu mo anyi be mmere. Nna kem ma riche. Ke ma riche. Out. Oh no, not cash out. Not cash out. Not cash in. It got cash out. It got cash out. It got cash out. It got cash very a one benta. I'm cash very a little not no one on video. One project I was sitting there. They got covered and we're your body full of fun. Keep what I'm here. They that associate. What's the papa no much? Nonsense. I never had more book. Everyone I had here. More cover on one. Protect your beer and we are not Hey! Jesus! Come on, Chai. Ele que kuja kuku kama mama ga bana baleji. Agaje go take her elania. Oko. Iko le. Eche mi sigri ya noko. Emete ko de emete. Akwa gi gbara gbugbu asem. O tam shi jenjikwa. He wo tu wan no na di na shi jenjikwa. Hey! Gaga jikwa onwo mo fuma. Akwesi mbushu onwo. Mbushu onwo mo. Na wan no na to kwesi hiwe wo mu yorie. Ya na kwugi no no nga. Nga gaga shi no mo bishop. Akwa na ka so. Ekwala catastrophe. Makachine ka me yiwe catastrophe. Mama yiwe de catastrophe me yiwe ge kwa mo losu. Iji kwa da ahụ magi. Iji kwa ahụ. Nika gi so se na gate nga. Broto. Uri he niile m jiri ihe niile m pride m ge bi orie. Bura na wosa na esi, wure mpra wosa na esi. Ụmụ korobịa na aṅụ ihe ọṅụ anya na-egbo takpom. Ha takpo oge na esi. M sọ ga Diga tiri rigali onwe gị n'ime rigali. Osenkata m sị m ga sịrị. Osenkata ofe 100 naira nwaanyị shigara ihe n'ọkụ.
maka ihe ewuwe ogbu mma na-ekwe mma gaa ya n'azụ ọhịa m jiri ihe mmiri ụmụ anyị be na-eyi ihe akwa na-ejeshi ndonu onweonye na mmadụ akwa nọdụlụ dịka nọdụlụ mmiri akwa nọdụlụ m ga-eji krọs akrọs m zụrụ ose m ga-atije ihe itigbe ya na akwụkwụ n'ọnụ m ị ga-agba ọtọ lekwa mpara gị na-eji gị chebe ha na-eji agaha maka ihe ị na-eme ịmụ ihe ị na-eme ekwuru m ekwusi ogbu mma na-ekwe mma gaa ya n'azụ ngwepụ ụkwụ gaa n'ahịa gị sikwa n'azụ ụlọ ga-akpa ike ga-akpa ike ọhịa iji hụ m galasịla masị eyila n'ihi ihe na-eme nkwote m si ele gị dị nwa na Yesu Kristi nwere obi ebere were anya ime ebere na-ekwu oge n'ime ihe ashem ga-eme nne m ashem ka ihe mere adị m disappointment nwa gị shem na ndụ gị ụmụ nwaanyị ibe gị ka ị hụrụ ụmụ nwaanyị ibe marị ote ụmụ nwaanyị ibe gị nwere ke na-eme otu ine kamgbe ị gbara biri na ya dị na enwegbule nwaanyị ọbụla ị hụrụ otu edi ga-agwụ ka ya pụta na esi na-etiwe owuwo ka nkatala mba ledere anya ele ụmụ nwaanyị ibe m niile nọ na kọmpandị ele onye di ya nzuzo ezuzo mmiri ezizi izuzo ezuzo emegado management ka m na-ada ekwuli ụka ekwuli m ụka ị ga-eje pụta ikwuli ụka ịkpakwa ike nna m ịdị ike nụ ịnwe nwatakịrị maka na-akpacha gị ike gị na-akpacha gị ike agaje ọwụnụ ọwa aka kọnkụ bandị gị otu m na-eji akala akụ bandị mpụọ ngwapụ ụkwụ gị na-akacha gị bandị nwatakịrị kpọsa amadị m mmi Chai. Kaband. Mina kaband. Okay. Ito tara na band ya kwa mot. Ase kro band m ganya Thanksgiving. Lede na kay bandage na kachaje. Ati na bede ni amad. Hogologo dinako. Continue. Kachaje adi like ni ha cha. E si la lo dani ga bia. I ga sa tije hiri na mo shra mo. I ga sa se ya. Ya wala bi bom ne gba ko kam ga surosi. Across nga 2 minutes. Before I'm not lashing, I'm saying, Gaga. Mana na anyam no ngeno. Hey! Every day is for the thief. One day for owner of house. The bomb badger, Gakro, I'm not sure. No, one matter. 70 years old man. Nyana kroma ya ihini. Okwa musu ka mu na ya bi n'ime ụlọ. Maka Chineke maka iwe amusu. You only you waka come. Ezigbo ta amusu ọdụkwa mgbe mmadụ shiri bụ usu ka a ga-ama na ọwa amusu. Ọnụ na ndị hụ ọnwa. Ihe niile mere nọ n'azụ ga ịmachi ya ka ọwụla ga ịmachi eleta oche n'ụka ahụ aja. Ya ahụ aja na-ezo ezo ọnụ na ya. Chai. Hey! Akegala m aka na shi abụghị. Anyway, a man is always a man. I no go die for one soup. She what? You did it for her. You did it for egusi. Stupid woman. There with a blanket to cover home with idiot. Hey! Then I guess so. Says Rokwan will get to give. Yeah. Hey, mumu man. Chiefimocomedylatest.